lezie ma nke a emebisibego mana ọ ka dịcha mma ka anyị wee nweta ife anyị chọrọ ọfụma. Efu ka eji osisi aja ọtọ ka eji wee zọọ ya, azọchazie ya, akụọ ya gbamgbam ka mmiri dị emebisina ya. Ihe a na-emetụ aka, nke a na-emetụ aka ka a na-akpọ ọnọdụ ka lintelie. Onye budoro aja mana ezigbo osisi siri ike ka eji rụọ ya. Inekwa ya n'akụkụ ebe a efu ebe eji wee kedu ya ka o wee nọsie ike na osisi ahụ. Nke a bụ aja ọtọ red mud a na-azọcha tụkọọ ya ọnụ na ebe ehichaziri epicha eme plasta. A na-atụcha ife na ya sechaa ihe iji gosi ife onye ahụ, mee ya ka ọ dị ọcha dị mma n'anya. Mana nke a ike agwụchago ya. Ịbatazie n'ime efu ife ahụ eji jide lintel ahụ ya ka eji wee jidekwa wall plate. Ka a na-emetụ aka, ka a bụ ife eji jide lintel wee gawa wee gosizie lintel a ebe a tụkwasara dị aja n'onwe ya. Inene efu ka aja azọrọ azọ si wee dị thickness ya wee gbadata, ọ na-ebu ibu. Ebe a bụzi osisi nke a bụ hinge ebe eji wee kudo ya na-arụ aja. Ebe a ka a na-etinye isi ebe a na-abanye n'oghele a dị na lintel. E wee tinyezie nke nụwa atụrụ atụ. Ihe a bụ ọnụ ụzọ ama ahụ atụrụ ya atụ. O nwechara ife akachara aka n'elu. Ife a bụ ife eji ama obi ọgaranya mgbe ketugolo aka. Ka anyị ghọta etu o si wee dị. Daalụnụ.